nọ ndị gị bụ ọma na-ege ntị ọkwa Dr. Kemeka na-ekwu taata o nwere ihe m chọrọ itinye ọnụ ya maka na ị na-ene anya na online na ime Facebook na mana TikTok onye ọbụla na-eklem na ya bụ dibịa, onye ọbụla na-eklem na ya bụ eze nwanyị, onye ọbụla na-eklem na ya bụ si ya nke ọbụla ọtago. Facebook dị open for everybody. Ọ ga-adị mma onye na-pass information o make sure ọ na-pass rightful information bụ eziokwu ga-enyere ọha na eze aka, bara ọha na eze uru. Like taa a ma anụ ndị na-asị na mmadụ ịrọ nrọ iri nri na nrọ bụ ajọ ihe, like ndị ụka na-asị na ị na-eri nri na nrọ na ajọ ihe, nọ nke a nọ nke ọzọ, nọ poses ịnala nwaanyị na nrọ bụ ajọ ife. Mana ịla nwaanyị na nrọ bụ ajọ ihe, ma ọ dịpendị onye na nrọ. Iri nri na nrọ bụ ajọ ife, ma ọ dịpendị ihe iri na nrọ. Si na omenala Igbo mmadụ iri nri na nrọ abụrụ ajọ ife. Ife nwere ike na-agụ mmadụ o jiri ego eji eri ya, ọ lahụla ọrụ ya na nrọ, orie dị nri na nrọ. Mana ihe bụrụ nsogbu bụ ihe iri na nrọ. Mmadụ rie nsị na nrọ, nke a bụ nsogbu, nke a bụ ọrụ, nke a bụ nsogbu. Onye ọbụla riri nsị na nrọ dị likely na sooner or later na ife ma ọ ga-enye poison.